ụfọdụ bụ politicians, ụfọdụ bụ ndị na-ezi oziọma na main road, ụfọdụ na-ezi na moto. So Chineke wee kpọọ anyị si ka anyị si na ihe onyonyo a na-akpọ film wee na-ezisa oziọma. So ọkwanye aka anyị na-alụ. And kemgbe anyị bidoro wee lụọ taa, mkpụrụ ọ metara onye ọbụla na-afụ ya kịta. At least omenala anyị ewejegị obodo oyibo, weje ya obodo niile. Na onye ọbụla mbọsị eje nke Cameroon, onye ọbụla ma ụlọ a na-akpọ Igwe House. Alụcha ụlọ eme gbamgbam ya otogo gasị nọ Igwe, a na-etu ndị ahụ Igwe na Cameroon. Ịma na Cameroon nwere asụsụ na ha nwere ndị na-asụ French, nwere ndị na-asụ English. Ndị a na-asụ English a na-akpọ ndị Anglophone, ndị na-asụ French kwuru Francophone. So ha na-enwe nsogbu. Ndị ha nọ na Anglophone nọ na Nigeria mgbe izizi before ha wee kewara wee soro ndị Cameroon wee naba. So